ndị banye oruele mgba ga-ewetalụ no ụmụ Igbo oruele mgba ga-ewetalụ no otu n'ime ya wụ n'usoro m chịa. Ọ dị mma ụmụnne m, ụmụ Igbo ndị na-ege ntị, ele otu ọnọrị ama m na ọnọdụ sa mma. Ọwụ mmiri na-ekwu nwunye ọnụ nwoke Maazị Okechukwu Iweala Rege Mezaya nwa ndị ụmụndụgba. Ọwụ mmiri na-ekwu abịara m n'ụbọchị taa ka m kọwara m ọnụ na amụtakwala m ọdọ ka chi na-ehu ka a na-amụta. Ọwụ akara aka Chukwu, ọkwa ngozi Chineke enyere m ma werekwe ọnụ na-akwado ihe m na-eme ya na-aga were were. Udo dịrị ọnụ. Ama m na ọnụ hụrụ egwu n'aka na ihe ewu igirigi ndụ. Igirigi ndụ ọwụ ihe nke m bidoro ọhụrụ. Igirigi ndụ a ga na-ewetara ọnụ ihe ri ise n'okpuru igirigi ndụ nọ. Gị bịa n'ime a ga na-enwe akụkọ ifo, a ga na-enwe okwu ntabi ire, a ga na-enwe akụkọ ụwa, a ga na-enwe ihe dị iche iche n'ime igirigi ndụ a nke m bidoro ọhụrụ. O nwekwara ike a na-akpọ ojemba. Ngwa gee kwụrụ mana nke a ojemba o haya haya o haya haya o. Ọ bụ na okorimo ka a ga-uji egwu ewu ayara o ojemba o haya haya o. Ọwụ ya wụ ojemba. A ga na-enwekwe ojemba n'ime ihe awụ igirigi ndụ. Ojemba o nwere ihe na-eme n'ogbe gị, mana ebe ọbụla ma owu n'ogbe gị ma owu n'ogbe onye ọzọ, ihe ị nọrọ ụwụ ihe na-adịghị mma omume gị kọwala anyị ya. Anyị amara maka na anyị nwawụ ndị Igbo, anyị nwere nsọ, anyị nwere ihe anyị na-asọ nsọ, anyị nwere ihe asị onye emekwule ihe ọya ihe a na-akpọ nsọ ala. Onye eme anyị ekwue na ojemba ya na-ekwu iji emegide ndị mmadụ. Ọ wụ oche ndị Igbo na-eme iji akọwa ihe ka onye na-eme ihe ya mara na ebe ya agịdaga maka ebe wụ nsọ ala. Ọwụ ya wụ ojemba enweghị. Ọwụ ya wụ oche ndị Igbo na-echi eme ihe. Ọwụ dị imegide mmadụ, enweghị onye a na-ebudata ala, enweghị onye a na-ebulichasha. Ọwụ ime ka anyị na-amụta ihe, na-amụta ebe anyị si aga. O nwere nke m nwa were Rege Mezaya mere ekwuo gị kwuo ya, gwa m ihe m na-emetede m kwuo ya, m kwue n'onwe m. Ọwụ tenọrị soro m chịa. Ihe na-akpa ndị Igbo obiọma, ihe mere anyị jiri wuru ndị Igbo. Enwere ka o siri mee n'ogbe gị bịa gwa anyị ekwuo ya. Ya awụ onye ọbụla na-enwe obi aṅụrị, nwanne na nwanne nga ndị Igbo nọ enwe ihe na-akpa anyị obiọma ka ọ were ewe enwe na-akpa anyị obiọma. O nwere onye si n'ogbe gị lọrọ obodo jiri ọfọ ya n'aka lo ekwute ya, mụrụta ga-esi hazie okwu ya atọ ụtọ ka ndị ọzọ, ụmụ nwoke ndị ọdọ mara na agwọ nọ n'aka ya. Ka mụ na onwe m ejikwe m ọfọ m n'aka, ejikwe m nke m n'aka. Maka na mmadụ ji ọfọ n'aka lo ụmụ nwoke ọ nọ mara na ihe mere otu onye ọ ga-enwekwa ike ime onye ọla. Enwedo onye karịrị ihe ebe o si n'odi ahụ, enwedo onye karịrị ya na anyị bụ ihe anyị na-akọ. Ya wụ ka o si aga. Ana m asa ọnụ biko ihe onyonyo m na-esonye na ihe onyonyo m nke YouTube, Facebook, TikTok, ebe ọbụla gbado n'anya n'igirigi ndụ. A ga na-eweta ọnụ ihe ga na-agwọ ọrịa ọbara mgbali elu kwa ụbọchị. Ana m ayọ Olisa bi n'igwe, Chineke nke anyị na-efe, Chineke okike abịama, ya chewe anyị ụmụ Igbo, goziela anyị ụmụ Igbo. Ekwensu na-agba mgba n'etiti ụmụ Igbo ka a ghara inwe ọganihu, ka a ghara inwe udo. Ike ga-ada mba n'oge na-adịghị anya, maka na anyị nwawụ ndị Igbo, anyị wụ ndị agọziri agọzi. Chineke kere anyị were amamihe chụọ anyị mma, were akara aka dị mma chụọ anyị mma. Ọ ya mere ndị ụwa ji kpọọ anyị ụgwọ, mana akpọmụgwọ ha ike ga-agwụ ha n'oge na-adịghị anya. Chineke nna ga na-echebe n'ụmụ Igbo ebe ọbụla ọnụ ụnọ, ihe ọnụ na-eme ọ ga na-aga n'ihu.
ọmụnwa nwanne ọnụ nwoke maazị oke iwu ala regemeze nwa ndị ụmụndụgba ụmụnne m ndị nke nọ Dublin Ireland ụmụnne m ndị nke nọ Dublin nakwa Ireland gburugburu ana m ekele ka ọnụ na-ekele ụnụ sị ka Chukwu ji ike niile chewere m ọnụ na nkwado na nchekwa ụnụ na-enye m n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ejikwa m ohere a na-ekele nwaanyị Chukwu ji chọọ mma ugegbere gị apụ n'anwụ asampete nwa oyo nwa oso di eme anyị Chineke nna goziere m gị na nkwude nke ikwutere m n'ihe ọbụla m na-eme. Ana m asị nwaanyị dịka gị akọkwala nwoke ọbụla Chukwu gọziri Chukwu nwoke ma ihe nwaanyị dịka gị ọwụdọkwa ngị nwa kama nwaanyị dịka gị akọkwala anyị o ise